line up na Obinagu. Obinagu Akpugo. For the member representing Nkanu East and West Federal Constituency at the Federal House of Representatives, Honorable Nnamani, he is here live at the wake-up. I see and no. Highly welcome, sir. The die is cast. We are at the compound of late Chief John Nnamani, where Obinagu Warab. Here, Joel Maluoke, we are just celebrating his time here on earth. Because of that, this program, it didn't come by sudden. Also, no watch all gabu. Man, ebu kore jene ba na ebu gandi mmadu. Okay. And those women, I query a group of people. I am going to over 6-7 years, 7 months ago. Oh my God. So here I know kita meme akwamozu. I am here. Yes. Akwamozu akai neme. Yes. Get what do hera ke na go haneze shebe di sharp ya neme. You got 4 different dignitaries abega ba attack ke na agwa ha. Kashi bia no ero. Em na agwa ha bu ekere ka anyị na-enye ha ndị nke bịagoro n'abalị a na ndị nke ka ga-abịa echi anyị na-ayọ ha ndị nke bịara ha were anyị ndidi na-ekene ha n'ebe ọ dị ukwuu ka ha weta ofere bịa nọnyere anyị
anyị na-ekpe ekpere ka anyị bịa n'ohere n'ọnwụ mana ọ bụkwara ụdị ọnwụ dị nke a maka mmadụ anyara ebikwa n'elu ụwa forever mmadụ anyara ebi n'elu ụwa nke a forever enwe mgbe ọ dị ala ibi na akwụkwọ nsọ eme ka anyị malụ elu ụmụaka great grandchildren anyị fụba anyị agbaba ọsọ chee na anyị bụ ndị mmụọ no o ruo mgbe anyị ga-ana anyị ana n'udo n'ọnwụ anyị anyara ata ụmụaka anyị afụ anyị anyara ata ụmụ ụmụ anyị afụ ọ bụrụ seamless death onye ahụ agaba yes ekene nwa house anyị na-ekene unu daalụ nụ maka isoro Amaokwe TV anyị nọ live here mụ na nna bụ follower enwere ya Amaokwe na Amaokwe agụbata ọfịa agụbata Nkanu West kọrọ ebe nnọli nna Chinọkwa ebe a different dignitaries ma Ifeọma nwa obodo na ndị ọzọ daalụ nụ maka na nna anyị jiri ezigbo ndụ wee nọ etu kwesịrị ka ọ nọ ruo mgbe chi wee kpọọ ya etu a ka ọ dịla anyị niile so ya anyị ga-asị ndị dị ndụ kịta onye ọ na-agba mbọ ka o nwekwa ike bi ụdị ndụ nna anyị ka ọ ga-abụ n'ikpeazụ ọ hụrụ bido ọ na-eme everywhere so ihe anyị na-asị ụmụnne anyị ọ dakwasara akara obi ọ ya m chọrọ ka ị na-anya efu na ebe a niile juru eju ndị mmadụ si ebe dị iche iche wee bịa okay dem ị na-anya efu na ihe kwuru ka a na-eme anyị na-asị ezigbo papa anyị ya chee nke ọma Okay, m ga-ezi ya nsogbu adịghị dem unu a ga-relocate already enwe reserved table mana enweghị ego na-akpọchi maka a ga-akpọ obere gị gwa biko ka anyị ụwa ya emebe ọkụ ike ebe most of us emebe ọkụ ike ebe ọkụ ike doctor Ibra ime ka biko no yes our doctor we will then halt
the gospel artist now. Him and all to people to know Igbo. My man. So can you make order of one? Hi. Na abata na agwa ya bo shesa na agwa ya bo no. I na-ekene gị. Chairman, anyị na-ekene gị. Biko gwagodo anyị aha gị na ihe eji wee mara gị. Afọ m bụ Honorable Arinze President General Obinagu Town Union and State Chairman Enugu State Council of President General. Very good. Kedu ị na-agwa ezinụlọ ihe mere? Ihe na-agwa ha ọ Chukwu ma nke ka mma. And n'oge Chukwu ruo, enwere ihe mmadụ ga-eme. There's nothing we can do as human. We have taken it on a good faith. Papa, ọ nọnyere anyị at his ripe age. Mgbe Chukwu kpọrọ ya, we all believe that all his time. So we are giving God all the glory. Because he given and taken at his own convenient time. Anyị ekele gị. Nnọọ, Akpugo TV ka ị na-esore. Daalụ. Odogwu anyị ekele gị. Daalụ. Kee ka ya bụ mmemme si aga? Ịfụ na ọ na-aga n'anya, ọ na-aga ọfụma. Ịfụ na n'udo dị. Anyị ekele gị. Daalụ. It's my concern.